Thank you, thank you. It's fun. Yes, sir. Today is the cultural festival, and as you can see, they're dancing and jubilating. It's fun here, man. Thank you. I don't know how to dance, though. Thank you. Hi guys, it's still your girl Dima Arts and Crafts, the queen of African culture. Today I am in Obollo-Afor. Today they are celebrating their cultural festival today. As you can see from the background, you see display of a lot of masquerade and a lot of people out there that are in to celebrate with everybody. African culture is the only festival that brings people both home and abroad to celebrate in this unique way. Christmas we celebrate in our various houses, but this is the only event that brings people back home, both home and abroad, to celebrate in a unique way like this. That you can see a lot of people out there that all gather to celebrate this festival. So I'm here to witness it and share it with each and every one of you out there. So follow me as I'm going to show you all that will happen here, live and direct. You got to go. So please don't forget to still follow me on my social media handle on Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well, as I will be giving you in details here. Thank you. I see you may get the matter. Let's go. Cha cha. Love you.
Good afternoon, sir. Good afternoon. Idaga. I don't know. Igbo nye when. Well, I'm only Obollo. Obollo dey do ebe. Buru onye Obollo-Afor. Afu no mmemme unu na-eme nta na ala ejuru mbeli eme fukoma gị nọ na ezigbo ekike kara aka gị mmemme unu na-eme nta. Okay, mmemme anyị na-eme nta bụ omenala onwe esi Obollo-Afor. Nta be ma na-aza ashwa ikpeazụ Akatakpa, ya bụ Akatakpa Obollo. Nta bụ na-aza ashwa ikpeazụ. N'afọ na-aza ashwa ikpeazụ na-esi onwere ya bekiri m ụzọ. I believe no for man alele guy terano. Yes, I'm after Melly. Good. Man full leshi na bem after. She beg after. Bem boshi after. Man ga azo. O me na alba na-eme, na ga egbu nwoke ma na ga egbu nwanyị. Na obudo chigere ba no na. Let obete ndu koi. O kana ndu kabe na ekiri ya bụ omenala. O kana ndu kabe na ekiri ya bụ omenala. Yes. Ma ho mbodo. No bụ omenala ba no, omenala Obollo. Ya ba ino. Ba ne ke ya bo menala ntan. Ya ne ke bo nwe su Obollo. Nwe su Obollo. Nwe su Obollo. Daru. Ya ba ne. Daru. Ko men me hagom. Ha mo chi code le ku me last commissioner of Akatakpa. Commissioner of Akatakpa. Commissioner of Akatakpa. Iku kama no na one. Agana de ya mo go. Agana de go. O kala be yin me yin bu. Ku pa Akatakpa da ale. Daru. Commissioner of Akatakpa. I say the man ma shadow go that ya go ko. E fa no mo ga se ke ni mo trasa. Me na magro ga se ni mo ga mo trasa ga se le ke to fi ja. Mo ga ta gbagro de se ko kwa le so kwa le bo ku ile. Mo le gbe me ko ju ke mo esko ba bre su go ko free. Aso bo sar ma ko ro ga le ku le me gba ta ga na go sar ma ka ni sa ko ko. Lo go. From the background, you see display of different kind of masquerade. Today is their festival and they're celebrating it in a unique way. Just you look at them, you see them in different ways, different attire celebrating it. Just take a look at them, you see they are celebrating, jubilating, dancing. Thank you all. Yeah, they're dancing. It's fun here, man. This is a very unique function, unique festival that you need to watch. So I'm here to celebrate with them and show it to the world how fun it is to celebrate this cultural festival. Wow. I am happy to witness it today, to witness this great event today. I am very much happy to witness this great event. This is the only event that can bring both home and abroad together to celebrate. Da so kwa na gaza te bang no ka kulu ko ra ko ta so ko za so kwa te bang wa so kwa te na na mo to wa so ko ko bu ko wa ri ke ne to na do ko ra ka kulu ko na ta ne mo wa do we za te ma o mu ke mero no ko ni o no mu mero ko mero wa baba kwa so ko ga bo tu ro kwa ne o no mero ko mero na wa sa de do ko ga bo tu ro kwa ne ba ko na wa sa de bo tu ro ka ta pa na so ko ru be ka ta ko ga to ri bo ko u je bu ga na wa ka na aga na so je de di ko lo ga ko be aguro kaburo ko so kwa no to sa de ni le di gure ba dan mo da so ko za to na ro lo mi ke hota ko burla afor no ba la
boso asumoro to no magozo to ra ko za kwa ko ga ko asakpa tu ko je gbogbo ka mo gidira ko guru obe mo ro ga na ka mo na re be to ba ti ko ra ka ta fo ta le jo pa kwa ko ga bo ko ri re ko mo ro ko ma mo do ko bi de didi mo na go ku ga ko ra Good evening, sir. Okay, there. Daga. So bad quality. I'm Budima and Craft. I am with first to Soku de Lechuku. Chief. First to Soku de Lechuku. Okay. Ibo yebe. I'm on your Monday. On your Monday. Good memory meant an holiday juru ana. Akatakpa na Obollo na zinke ohebo. Na nke garaga bụ mgbe ezere nke ya chụara ashwa. Mana tabo na azu azachubulu. Ozukpo nwata na ne mbosi ike ne ala na ram n'ugwu nkwọ. Osugbo nkwọ nfugo je ya ala gedegede. Member ja no yemichi ebunu wa mitodo. Okay, asibunu bene derezi mitodo yemechite. Ina ko anu maka ne ombini asibunu bene na ga bụ umitodo ko amana kanu mu. Ihe kpatara bụ na mgbe mere onwe sa na ndị umitodo kwa ya ni doma. N'oge ya latazara bes na eji mo nwe sa nke ga we be megbu mere. N'ebe ndị na-amere n'eze ya eme nke na mgbe o jiri adị ya kpataziri nke ya na-enwe extra days karịma nke ya bụ mmemme gbagote n'afọ mmadụ jụrụ ọlị na anwụrụ mmemme na anyị nọ nwaanyị ọlịla achọpụta na omenala ekpokogo ikpo na ya n'ime omenala n'ihe ga-adịghị ọbịa ga-adịghị omenala abụghị ogbugbo elu ma omenala abụghị ịgọ mma n'omenala bụ ihe anyị mere mechite na mgba ndị ọhali mgbe eji abịa gị ụwa o nwere ndị sotoro omenala ya abịa ndị sotoro ka ya abịa mana ịnwecha n'ụka na-akụwa anaghị ka akụwa n'ọbụ nne ụka dịrị mmadụ ọcha bịara na akọta na ihe ụka n'ọbụ na ọbụ ka n'ọbụ omenala anyị ihe na-asị gị na na-agọ bụrụ ị ga-eche efe chi nke ha mgbe ọdụ egbe adịghị na ga-eche efe chi nke ha ya bụ na-asị na na-agọ ma na-eme a na-eme a na-agọ na-agụ olu ga-eche efe chi nke ha mgbe ndị ụka ga-abịara bịa kọwa na anyị na Jizọs Kraịst bịara mọga anyị na nwa so a ga na-emezi n'udu kọrịa bụ n'ọbụ mgbe a na-arụ mmadụ esi ma ba bịa na enwere iji ire kọrịa bụ n'efere anyị maka na ya chere na mgbe akụkụ mere ọrụ onweza mgbe a chere mgbe akụkụ mere ọrụ mgbe ọlị ya na ezu ike ọrụ a ga-eji mmemme ezu ike ọrụ ya bụ a ga-eri ji ọfụ Thank you, sir.
Fine. Nah, good afternoon, sir. Good afternoon. Idaga. Anụmọ. Okay. Gịnị bụ mmemme na-eme nta n'ụlọ n'ọgbọ na ekike na alụ n'ọgbọ ha na ya? Mmemme anyị na-eme taa bụ mmemme ọnwa asaa, ya bụ iri ji. Ọnwa asaa bụ anyị na-ekie. Ma bụ iri ji, ya bụ anyị eri ji. Ma ya na-eme na ọ bụ omenala. Bịa bụ anyị ji eme. Ma ọbụla m ha mụ nọ m na gị na-ekwu nwọsị na ọ bụ Atamama Obollo lile. Atamama Obollo lile. Mo bata mu kude. No mo bata mu kude. Ngalase na Obollo so mo bia ho. Mem le fuma. Mem mo jira ho nfa. Mem le he ga no. Ngalase na omenale mo ndo oga. Na isle o ma ebugo we koko. Omenale ga bu ya ga n'iru. No ma ndo oga. Na mmemme na-agado boy ya na-emedogo ya ha na anwụrụ igbu ayọgbu ma agbagbutelile no omenala lata mma no omemegi problem adị ma gị ndị cheke na crowd ngeji adịga n'Obollo now n'Obollo-Afor now na mgbe lele de uyọbala ayọ na omenala lata alachitaz dara anyị na-ekelechi gị ka darụ tetogomere ma ha gị ebe m bụ Jonas Odo darụ thank you. Good evening. Imaga. Idaga. Ududu. I'm Dima and Craft. Yeah, welcome. Everyone I'm Ikechuku. No Plateau State to Jos. That's him there. My ladder Magomena la Obollo de Dobe. Magomena la yeah, from Jos, all the way from Jos. My ladder no doubt game. No good any communal. No manal at the moe. Yeah. I really can I I met him on West Side, not table. I saw Obollo, I name Nafalele, Bontamotainaka. Mama. Yes, yes, Alano. Thank you. Yeah, thank you. Ya Gazerun. Uga Gabachinu Naga. Yeah, Darno. Thank you. Darno. Thank you. As you can see behind me at the background, you see different kind of. You take a look at the old cultural home passing behind me. It's fun here. I'm having my fun, and I will share it out there for you to enjoy too. Thank you all.